etili n'egwu mo ịgba ka mụ na-etiyo Igbo kere ebe anyị na-egwu n'ọnwa anyị Igbo Igbo kere ebe anyị na-egwu n'ọnwa anyị Igbo ịmakwale na lile gbukwe ụmụnne m wo ịmakwale na lile gbukwe ụmụ Igbo ọkwa maka ibe Igbo na-eme Igbo ọkwa maka ibe Igbo na-eme Igbo nke kasị nke ndị Igbo na-eme bụ na ndị Igbo na-egbu onwe ha ohu onye jide mmadụ gbuo ụchọba dibịa ka o kelie ozu dibịa jide ozu wee kebe wee kesie nyanwụ onye na onye nwụrụ anwa ngo ohu ma ibe ya adịzila oliso onye dibịa wee kebe nyanwụ onye ọsọ gị jekwe tinye mma o ọsọ gị jekwe tinye egbe o ọsọ gị jekwe tinye anyụ o na onye nwụrụ anwa ngo o wee bụrụ ibe ndị Igbo na-eme ohu mụ nwere onye ihe eje ka ike ịmali ndị bụ ozu atụbadị gị ọsọ tụba ma ndị bụ unu o tụba ma ndị be gị o wee bụrụ ibe ndị Igbo na-eme ohu ngarabada ibe ibede ịgba mmụọ Igbo ibe ọzọkwa ndị Igbo na-eme ajọ obi n'Igbo na-enwere onwebe onye Igbo je ka ọlụba ụlọ elu agwọbala ya nsị nwa Igbo agwọbala ya nsị o ọ chụzịa gị ma okwu ụlọ gị ọ sị na ịghọgbu onwe gị ọ chụzịa gị gbue gị o ịwazịa n'ovekewe naba be mmụọ iwe Igbo ụwa mmụọ nneke n'ibe Igbo na-anwụ nwa neke n'ibe Igbo na-anwụ okolobịa na-anwụ gịrị nke ihe ma nwa gbara na-anwụ uwe n'aka na-anwụ ndị dulu na-anwụ agbọghọbịa na-anwụ Igbo Igbo kere ebe anyị na-egwu n'ọnwa anyị Igbo Igbo kere ebe anyị na-egwu n'ọnwa anyị Igbo ịnwakwale na lile gbugwe mmụọ Igbo ịnwakwale na lile gbugwe mmụọ Igbo Igbo na-ekene nwoke ga-enụta nwanyị yo ịmali ekwela izu makwela ọnwa nwanyị jee wee tili ya ọgwụ ka nwoke nọdụ n'okpuru ọkwa ka ọchịbanị nwoke achị na onye nwere ajọ nwanyị n'enu uwe obute nri uche analụmụ ya nri nwara bụ ntụ ka mmụ na-atụwa okwu ibede ohu okolobịa bụ nwanyị ka ọ na-aga mwe kpọba nya bụ nwa na kedu ka m eme ohu nne ka ntụwa gị ibe ngwa kene ka ntụwa gị ibe abụrụ gị ka ị na-aga wee sị ka m tụwa gị ibe nana m achọ nwanyị o nana m achọ nwanyị mụ ya anụwo okwu na kedu ka m esi mee abụrụ gị ka ị na-aga wee bụ gị n'anya wee sị ka m nụwa n'ịga anụ na kedu ka m esi bịa ngarabada ibede ịnwa n'uche nwanyị epeke ejiri otianụka ekwuru di ya ohu o wee buwe onwe ihe ya bụ onye wee buwe n'ihe egwu wee wusie anya bụ nwa
wee tụọ anya ka kọntena tụọ n'inya ka kọntena nya bụ nwa wee gwọbalị ya nsị wee gọbalị ya ọbọ ma ife ọma ya agbabalị ya ọsọ ohu nwaanyị na-agwọlụ ya nsị ọ na mere ibe n'isi gị ọgwalị nna gị dị ahịa anụ ga anụ iwe debele ya alụ gị ewuo igbo oyibo na gedibe mmemme dị igbo gelebelebe ibe ibede ịgba ka mụ niile tili n'egwu mo ịgba ka mụ na-etiyo igbo gere ebe anyị na-egwuru ọnwa anyị igbo igbo gere ebe anyị na-egwuru ọnwa anyị igbo ijelipụta ebe ndị igbo na-eli olili ịbụ ndị na-akụgbu nsị mma ịbụ ndị na-agwọta ajọ ọgwụ imesie ka akụji ebe gị ike ohu n'onwelovalọkwa ọnwụ zitere ozi je na anyị ya agbawale ya ọsọ ka njugene ndị mmadụ wee ndị mmadụ anyị na-agbala ọnwụ ọsọ agbawala ọnwụ ogbu ọzọ ohu igwe akwajugo ozu abọ ndeli na-eke n'anya na ngwala na-achụ n'ehihie ọkwa n'ehihie ka anyị ji achụ ya ọsọ ndeli nke ehihie ohu nne m wuo mama m ohu agwalili egwugwe mmụọ nne m nwama lọlụ ga-echi eze akwalili ka m na-ebe alụ ebe n'ime ohu ọkwa maka nkolobịa egwu mmụọ ike wuna m na kedu ka anyị eme ọnwụ moto egwugbo n'ime igbo ohu ọkachasị nkolobịa ụfọdụ na-achụlụ mmadụ aja ka moto wee gwue nyabụ onye afọ nwa igwe ajọgbu ọnwụ ihe Olise bịa biko zọba anyị ohu ngarabada n'ime ibede oyibo ọnwụ ikolobịa na agbọkọ na-ebute alịlị Olise bịa biko zọba anyị ohu onye mmụka azụ abụọ ezi igbo kwe ka mụ na-ekwuo ọnatalichi ya egwu igbo akwa lele ka mụ na-ebe lele gị ụmụ igbo be anyị ka m na-ajụ ma kedu ibe na-ebute ọgụ na mgba mmanụ na nnu ada elu ilo akwa lele ka mụ na-ebe lele chi m gị na-ekwe Ọnịcha ịmakwa na m esela osiga o ịmakwa na m anwụla ọkpọkọ ohu n'oke ọkpọkọ na-elekwa eze ule ọ na bụ ka ntụbalị gị ntụ onye mmụga azụ abụọ n'obodo kwadebere m nọ na-adaka alụ ebe n'ime ohu na kedu ka anyị eme ọnwụ moto ajọka njọ n'ọmamala ekwela gere bụ n'ụzọ ude nwagụ na ude nwa ọgaranya bụ ovu obi igbo ka mụ na-azọ ohu gị na ya na-esi m ngọ ọ na bụ ntụ ka mụ na-atụ ohu ukolobịa n'ibe ihe la n'okwu ọnụ ọkwa n'okwu ọnụ ka mba ekwuwe nkwọcha aka wele nzamwo obili igbo na-akụzili m egwu maka mma mmadụ si eme ejinyeje wee kụwa asịrị
meji meje wee kwuba ajọ okwu ọ dị onye mali meji ohu ekene ka mụ dị ejo ngarabada ibe ibede ịgba ka mụ dị etili n'egwu mụ ịgba ka mberibeli mberi ehe n'ọbịa ka mụ na-ejo elebelibe ibe ibede igwe ndị igwe ịgba ka mụ dị abịala n'ebe gị ịgba ka mụ dị etili n'egwu ohu isiri onye agha anyị na-esi igwe Chijioke Nwankwọbịa kene igwe ndị igwe ọsụ ọbịa ka m na-ekwu n'egwu m Chief Injinia Chukwu ma nwa okolo na Ichidabịa n'ọbịa kene akụ n'ihe oyibe ibe ọnụ m ekenego Chairman Patus Engineering onye ọ ga-adịrị mma iwe chikwuru bụ nya eme ohu Ichida ka nkịsi ejo ọkụzụ ka mụ na-ejo ifu Dr. Lawrence Ojemenne ọnwa na-etili ọla o ọnwa ọkụzụ bịa n'ịbịa n'ụlọ egwu onye ọ ga-adịrị mma Chairman Ulentos Aluminium ọnwa na-etili ọla o onu m ekele gị ohu ọnwa na Oyibịa kene paristifule m ile otu enyi abaka na ka mụ na-akpọ ohu nwa igwe Angosi odogwu ome ka nne ya na-abaga n'odogwu nwoke onwedịla anụ ka dị enyi ọnụ m ekele gị ohu ọnụ m ekele ehi akụ nwa abaja na ka mụ na-akpọ nna m ụlụmụ ka mụ na-akpọ n'egwu amali nwoke ama obi yo obili igbo ka anyị na-ekwu okwu ukolobịa n'ibi ihe la n'okwu ọnụ ọkwa n'okwu ọnụ ka mba ekwuwe ndị na-eri nge ihe ịgwa ka mụ na-agwa etili egwu m ohu Mrs. Benedict Obiligwe nne m ụlụ mụ ka mụ na-akpọ n'egwu ihe nọma madam ọ dịke na m ekene gị o ndị ilo na-agbalị gị ọsọ Chinwoke ka mụ na-akpọ Chinwoke Nwobiligbo ka mụ na-ekwu okwu ihe ibe ite esi igwe ka mụ na-ekwu nwanne m ka mụ na-akpọ ijele ka mụ ihe tiri egwu Chukwu Emeka Nwobiligbo olumaga na ibede ịgba ka mụ ihe tiri n'egwu m ịgba ka mụ ihe tio Igbo kedu ebe anyị na-egwu n'ọnwa anyị Igbo ngarabada iwere ekene ka mụ ihe too ebe anyị ka mụ na-akpọ okpu ọzọ gị ka mụ na-ekwu ohu ekwe n'imi na-ekwe n'ọnụ ọkwa mụ na gị eti n'egwu m ịgba ka anyị etiri n'egwu m ibe ubi na-emela ọba ọkwa nya ka ọba na-emela ubi ihe ebe anyị bịa kpaa n'ụlọ onu m akwa lele ka mụ na-ebe ohu ekele ka mụ ji ejo uche gị ka mụ na-ekwu ohu ihe ibe uche baze ka mụ na-ekwu ohu my able producer akwa eze ka nke si ejo egede ka mụ ji eti n'egwu egede ka mụ na-etiyo ịgba mụ ka mụ na-etiyo egwu nwa ibede ngarabada ibede ịgba ka mụ ji etiri n'egwu m ịgba ka mbeliberi mbehie ooo
akwali